Otu a ka ọ dị. Marozi oyi bụ Morocco gwabaha ihe a na-aya n'obodo anyị. Hey! Ọ bụ ya na-ebe ọ dị mma, ekelela gị Morocco, ọ ga-adịrịrị gị mma ka anyị weziri ya wee na-aga mee ihe ọzọ maka na mbugharị ka eji elewa nkwi. Ọ dị mma, ya gaziere gị. Anyị ka na-abịakwa o onye chiri ya zelu abụ m Chizzy Ani. Ọ bụ m na-ewetara nzukọ kwa Tọzdee niile na ọkwa elekere ya 3 n'ọkara ruo elekere ya 4 n'ọkara. Olukwe na Fraịde nwetala unu Kpakpando n'ọkwa elekere ya 3 n'ọkara ruo elekere ya 4 n'ọkara. Ọ bụ na Kpakpando ka anyị na-ekwu maka ndụ ọma ndị Igbo na-ebi, omenala na ihe ọma niile eji mara ndị Igbo. N'eziokwu, Solid FM anyị na-eti eti Kpakpando ihe ndị Igbo. Ọ ga-adịrịrị ndị Igbo mma na-ege Solid FM ebe anyị nọ wee na-eti eti. 100.9 Solid.